tabata na anyị si na onwe ihe na-eme n'ala Igbo ọkachasị n'Imo steeti ọ wụ eziokwu mana nke gbasara nke anyị na-ekwu n'ime ka ewee taa makwanụ n'ime ihe anyị na-eme taa wụ na ndị ọha na eze ndị Igbo ofu onye akpọrọ Chief Alex Ogbonnaya apụtago si biko onye akpana nwa agụ aka n'ọdụ nekwado na nene abụ anyị na onwekwa ihe dị n'ime ya ndị a na-ejegharị n'igwe ịntanetị ekwu asị na ha kwado ọbịbịa maazị Bubu n'ala Igbo kachasị Imo steeti si ode onye ahụ aka na ntị na onwe ihe dịka na ọhaneze ndị Igbo kwuru ụdị ha onye ọbụla na-ekwu ya dịka ihe edemede ofu onye akpọrọ Chidi Ibe depụta si na taa na ọbịbịa maazị Buhari na ndị Igbo akwado ya na Chidi Ibe na ndị otu ya na-akọtu nke a si n'ọnụ maazị Chief Alex makwana Ichie Alex Ogbonnaya na-apụta mgbe ọ nọ na-ekwu na ya afụgo nụkwa ihe na-ejegharị n'igwe ịntanetị nke Chidi Ibe edele depụta si na ndị ọhaneze ndị Igbo akwado ọbịbịa maazị makwanụ Bubu nke taa na ha aka ha adịkwa ya na onwekwa ihe dị ụnanwa simesi ebe anwa pụta jee na Imo steeti cheta mgbe anyị bịara na Tuesday na anyị gwara unu si na ụfọdụ ụlọakụ makwana ọtụtụ ụlọakụ n'Imo steeti na-akpọchi ya akpọchi na Mọnde site na ha kpọpe ụlọakụ anwa na Mọnde mana mgbe ajụjụ bịara jewezie na ihe nchịchọ ji wee jewezie gọọmenti nke Imo steeti wee pụta sị maka ndị na-ekwu na-akọ akụkọ Mama Ngozi na ndị ụlọ anyị makwanụ ndị ya ada anyị na ihe eji wee kpọchie ụlọakụ ndị a wụ maka na ha nọ n'ụlọ eme ihe sit-at-home ya ma eji wee kpọchie ụlọakụ ndị a na o nwekwa ihe do na anwa na ihe eme ha ji wee kpọchie ụlọakụ ndị a wụ na ha enwere akwụkwọ na-akwado ụlọakụ ndị a ya ka esi wue ụlọakụ ndị a ọwụ bekee asị na building approval na ụlọakụ ndị a niile ha ncha niile akpọchi enwere akwụkwọ na-akwado ka esi wee wuo ụlọakụ ndị a building approval na-ajụzi onwe m makwana na-ajụzi ajụjụ oke chelo nke mbụ wuche wee bido ọlụ nke abụọ wuche wee bido ọlụ nke atọ nke a na-ama ama one ha dị wuche wee bido ọlụ onwe mgbe gọọmenti cheta na ụlọakụ ndị a na-ewu ụlọakụ ndị a makwana ndị nwe ụlọakụ a na ha enwero building approval ma akwụkwọ na-akwado si ha mewezie n'ọlụ dị maka iwu ụlọakụ ndị a ewuche ụlọakụ ndị a uluzie ugbu a now with immediate effect wee na-aghọtazi now ka ha nwere building approval mana nke akwụkwọ ajụjụ ego bekee nọ na-ajụso onwe ya ma akwa m ihe mere ebe anwa mana nke a ka m na-agwa unu na ndị isi na-ahụ maka ụlọakụ ndị a makwanụ ndị kpọchi ụlọakụ ndị a apụtago si mba na ọwụkwa maka na ụlọakụ ndị a so n'ọnụ ụlọ ma eji wee kpọchie ha n'ọkwa maka na ha enwero akwụkwọ na-akwado mgbe ha wuru ụlọakụ ndị a mana ofu n'ime onye isi ụlọakụ ndị a nọkwa ebe ahụ pụta sị na ihe mere n'ezie ha ji wee kpọchie ụlọakụ ndị a wụ maka na ha so n'ọnụ ụlọ icheta kamgberi na ndị IPOB apụtago si onye ọbụla jowezie ihe ọbụla gbasara ya Mọnde ọbụla mana ndị be anyị ka na-anọkwa n'ụlọ ha ndị ụlọakụ asụkwa na-alọkwa n'ụlọ ma olue na Mọnde anwa na o so n'ihe a mere ha ji wee kpọchie ụlọ ha mana gọọmenti asịgo na ọ dị ụtọ anwa alright ka ihe ọzọ na-eme gbasakwa ndị be anyị ahịa arịarịa market ejebekwa m arịarịa market mana ihe m nọ na-anụ na-agụpụta si na ebe anwa dịka deti na ọ dịka deti ọgịnị icheta na ofu onye Igbo Joe Igbo kwepụta kọjọ si ọgịnị dị mere ụlọ ahịa si wee dị deti ona mana ndị na-ahụ maka ahịa apụtago si ọkachasị gọọmenti nọ n'ebe anwa sigo na ha ga-ewuzi ụlọ ahịa makwa n'ahịa mee ya ka ọ dị ọfụma ebe ọbụla adeti dị efichapụ ya ebe na-adịrọ mma alụwazie ya ọzọ ma A line ma C line orike ebe ha si na ha chọrọ ịlụ
ma gwa one ghara one mana nke kachasị mkpa wụ n'ahịa arịa na a ga-arụzi ya ọfụma na-ekwekwa ndị nọ ebe anwa nkwa sị na a ga-ebu ụzọ alụcha ya wee space wee nye ha tupu akpọwazie ndị ọzọ si ha bịa nara space ụmụ ihe ndị a bụ ihe nọ n'ime ka ewe nsemagwa unu wiyo onwe nke ịchọrọ itinye nwoke ọbụla nke dị dị na-abụla na ife niile na-eme na Naịjirịa na onye gbanye TV na-ekili ya na nkili black and white ịchọkwa itinye colored maka doings kalị magic kalị mgbe ụfọdụ na-asọ mmata asị ga na-apụta na ngị nwa na-erizin ndịgodo anyị ka ndị asị were anyị ka efe ndị ache na anyị bụ na asa ka anyị gbagbuo the root based on the time adịla. Alright, ka anyị gbagbuo the root mana chebula anyị na nkeji nke abụọ mgbe anyị ga-echi azụ anyị chezi azụ ịghọtazie na anyị si na anyị nwee mmadụ na anyị nwee onye ọbịa n'ala Igbo ọkachasị Imo steeti ebe anwa ka anyị na-eje and ihe anyị ga na-akwa ka m tụpe ya obele si taa icheta na mgbe anyị bịara na Tuesday anyị kwuturu obele maka ya anyị ga-enyezi gị ohere ugbu a si ọwụ na-enye gị efe si nọ n'etiti ndị ya eje ihe na-eme n'Imo steeti taa ka ihe ahụ iyi ebu n'obu sasị gị jụọ si nọ ihe a ka ị na-ayọ ayọọ m meele anyị nke a ayọọ m meele anyị nke a ka ihe ahụ ya ayọgodo maazị Ibu si meele ndị be anyị na-abịa eje n'ebe ọbụla si bata n'ihe a na-eme n'Imo steeti taa ọnwa itenaanị ka anyị nọ n'ime ya ụbọchị itenaanị kwa n'ime Imo steeti taa ka bụ nwa nwoke ndị Igbo ji eme ọnụ nọ n'Imo steeti na kọmishọn ụfọdụ ma ihe ndị Imo steeti nọ n'ime Imo steeti and ihe anyị na-ajụ gị ewu sofu ajụjụ biko onye na-abata ka m yọọ ọrị si gị ka anyị makwa ihe anyị ga na-ekwa akpọ n'onye ọbụla iyi biko ayọ ka m na-arịọkwa ekwere ana m esi m kunye m ekunye si m hapụ nọ ebe anwa ma nọsi ike mana achọọ m biko ka anyị yasasị ihe niile ka anyị were ya nwayọọ iyi ekwu ebumnuche gị wee n'ezie mana ị na-ekwukwe ya biko si akpọ n'onye ọbụla iyi ka ihe anyị na-ekwu maka ya na Maazị Buhari ma prezidenti anyị nọ n'Imo steeti na-asị enye gị ohere si ya meele ndị Igbo ofu ihe maọkwa n'ihe 2, 3, 10 onye ọbụla isi wee chọọ ya ka ihe anwe ya ajụ ya si ka o meele anyị. Hello. Nwanne m nwaanyị ehihie ọma nụrụ. Ehihie ọma nwoke dị mma. Nwanne gị nwoke Callistus. Si ebe nna anyị. Okay. Callistus si Oworosheki na-akpọ nnọọ nwoke ọma. Ị mere nke ọma nwoke dị mma. Daalụ sọ. Ị ga-etinye ọnụ ihe anyị na-ekwu maka ya? Imo steeti ọ nọ n'Imo steeti now and ama na ọtụtụ ndị be anyị nwe ihe ebumnuche si asị ha jụọ maazị makwana onye isi ala ka ihe nke gị nwa ga na-ajụ ya si meele ndị Igbo ndị Igbo niile ọwa ọsọ ndị Imo steeti Okay, ka ọ kwado that second Niger bridge tupu December so that hold up ama ndị n'ụzọ. Okay, ya naanị ihe ị ga-ajụ ya ka onwe ihe ọzọ. Ihe ọzọ ga-asị ya maka Okay, ndị na-achị
amata ha n'Imo steeti ma mmụọ m na-agba m na a na-enye ha nsogbu na ebe ha na-akwụ Okay. ya gba ndị ebe ha na-achị efu ha na-achị efu ha anyị kwesịrị ha na-eri ihe ugbo akụrụ akọ na Ọ dị mma. Okay. Okay. So ọ dị mma na ihe na-abụ aka ya yọọ Maazị Buhari si meele ndị Igbo. Ya abụọ ihe kacha mkpa. Okay. Okay. Nsogbu adịrọ nọdụ mma nwoke ọma o daalụ sọ. Ọ dị mma nsogbu adịrọ. Daalụ mpa. Ngwanụ. Alright, si na Maazị Odogwu nwoke ma ọkwa na onye isi ala anyị nọ n'Imo steeti ugbu a. Yes, ọ bụ eziokwu na ndị mmadụ ga-eje ebe anwa mana anyị nwa nọkwa ebe a sị ekele ọla eke anyị enweghị ike ije nwe ebe ahụ mana anyị na unu n'ebe a si ofu ihe na-abụ 3 4 5 6 onye ọbụla o si wee dị gị n'obi chọrọ ka Maazị maọkwanụ Buhari mere ndị Igbo si bata n'ime nganga Igbo Radio Show taa jụọ ihe ahụ mana biko akpọ na onye ọbụla iyi. Hello? All right, 081-8242-6591. Biko, igbalie wee bata. See, hold up. Get out of the way. I want to talk. Hello? Ego bekee. Pounds and dollars. Where the pure 9? Where the pure? N'ihi obodo. Ndị ezigbo ya papa. Nke mere last. Ọkwa anyị nọ n'elu ụwa na-eche. Ehihie ọma nọ. Ehihie ọma sir. Ọnwa aba Nnekọtọ. All right, nwa aba nnọọ. Nọ. Unu si, nwunye isila ọyị gị nwoke nọ n'Imo steeti. Okwu onye isi ala anyị ọmakwa nwe. Na werekwa nwayọ ọkwa onye isi ala go. Hapụrụ m ya. Were nwayọ. Ana m ihe unu kwuge. Ihe ọ ga-emere anyị na anyị nwasa anyị ụmụ Igbo fa ga-emere anyị wee rilizara anyị Maazị Nnamdi Kanu nke mbụ. Nke abụọ ọrụ ara anyị express ịga ma village enwe m express o. Express anyị niile from Owerri to Aba anyị nwebe ụzọ ọrụ ara anyị ụzọ ọtago ọ bịazinye anyị Biafra anyị alawazi ihe m chọrọ n'ọrụ anyị ihe atọ. Okay. Ọ dị mma. Ndị ezigbo anyị so nna ahụ. Onye ikpo efichapụ ya mpa. Nga iwere show na 93.3 FM ka ehi ya achọ ka Maazị Bubu nwa meele ndị Igbo makwa na ebe isi pụta n'ala Igbo. Hello. Pounds and dollars nwoke ọma. Nwunye onye obodo. Nna ahụ papa. Moscow. Moscow nọ. Wela. Thank you. Ngwanụ si gbapụ ya ọsọ nwoke ọma. Onwe ya ga m na-ayọ Bubu na si ọnọwe. Ihe mbụ Maazị Nnamdi Kanu ya release the effort. Okay. Nke a isi afọ kwabo. Nke abụọ ụlọ ya sa na Biafra. Onwe ihe ọzọ anyị na Nigeria ji. Okay. Ọ mara mmụ ya oburu ibu ya. Ọnọrọ Nigeria ya nwa nọrọ Biafra. Ọgwụgwọ? Onye anyị Biafra anyị nwere aka edoziri be anyị ihe edoziri na anyị na ọmụma ka esi edozi obodo. Ọ dị mma. Nsogbu adịghị. Ọgwụgwọ. Ngwa nọdụ mma nwoke ọma. Okay. Uche onye adịrọ ya njọ nke anwa ka iyi ebugodu n'obi maka ụmụ nwaanyị na-adị abụ eme ha si anyị anaghị abata n'ihe omume biko ịwụ nwaanyị nọ n'akụkụ redio gị na-ege ihe na-eme now gbaa mbọ ka ị kpọọ 08182426591 ka ị nwee ike itinye ọnụ n'ihe anyị na-akpa maka ya. Hello. Ndị ezigbo ya papa. Ego bekee. Pounds and dollars. Biko si n'ebe redio gị nọ pụọ ọ ịgbanyụọ ya agbanyụ. Daalụ nwoke ọma. Thank you. Nna Ife na-eme n'obodo na nwanne ọkwa anyị na ya na high chief nọ n'obodo.
Bandilo wanda. Afa ị na-ebe isi akpọ. Afa m solution. Esi na Lake Itetu a na-akpọ. Confirm. Ngwanye anyị solution onwe kọma. Okay. Ibe m nwata gọọmenti anyị go release anyị na medical. Nke mbụ. Nke abụọ go ya bi afara ka anyị nawa. Agụtara. Aha, ọ pụtago m n'ọnụ nwunye obodo. Gwanwede nwanne nọdụ mma ezigbo mmadụ. Okay, ego okeke. $1,000 nwoke ọma. Ọma nwaanyị ọma. Thank you solution. Nọdụ mma. All right. Ngwanụ nwunye osi ka anyị nee maka na bubu nwa anọgo n'ime Imo steeti already ka anyị na-ekwu now ọ nọ n'Imo steeti and okwugo okwu ụmụ ụfọdụ ụmụ ihe okwupụta ka anyị negodo ya anya ka ụmụ ihe okwupụta. Ị mara nke mbụ bụ ise na not since 2019 almost 4 years ago ka onye isi ala bịara n'Igbo last mgbe ọ na-eme campaign re-election ya second term ka ọ bịa Imo steeti ọ bịa n'Igbo mee campaign mana dịka ọ na-agbanye project alụ around the Way House Junction n'Imo State, a very popular road n'Imo State, ka ọ pụta wee na-ekwu okwu wee sị ihe ya ji wee bịa Imo State tata and ihe ya ji wee bịa ana Igbo tata bụ maka na enyi ya nwoke ezigbote ọnwa oyoko bụ Senator Hope Uzodimma na a man of integrity oyibe a ka ọ sụpụrụ so na Hope Uzodimma bụ a man of integrity na ya mere o ji wee sị ya nna anyị ukwu onye isi onye obodo onye nọmba 1 citizen nke bịa ka kọmishọn o wee si oke na ya ga-abịa. Hello. Hi. Eyi ọma. Eyi ọma sir. Nwunye. Onye isi. Nwunye. Daddy. Ekwesịghị m ịjụbụ unu ka eti mere bikos afụgo m go redio ego bekee. Eyi ọma sir. Oke na-ede m. Biko a chọrọ ndị sụrụ oyibo si na ya chọrọ ịbụ animal. Na ya achọghị ịkpọ afọ ya biko na-akpọ n'afọ na o nwere afọ ajụjụ m chọrọ ịjụ bifo mkpọba afọ m. Ego bekee. O nwere onye m pụrụ na-akwụgaghị ebe a gbara afọ n'ogologo ka onye ọ bụ onye nche duvu ka mara ihe na-ekwu. Na-akwụgharị n'ebe? Ọ injinia nganga ya bụ onye na-akpara ya aka n'igwe. Okay. Maazị Onyema. It's too much. Onye nwa na-apị igwe ịntanetị nke anyị ebe a. Okay, na-enwe n'iwe cheta o ji aka m ka mara ihe na-ekwu. Ọ dị mma, gbajie n'ilu. So, afọ m bụ onye ebe ese Ikorodu na-akọ ada ama ama. Confirm. Ka adị ama ama agbagwagwa n'aha gị maka anyị nwere onye na-aza adị ama ama. O wuzi onye emechi adị ama ama. Mba ada ama ama bụ nke mmadụ nke abụọ ada ama ama nke jenara. Okay. So na-asị m kwubere ihe m ga-ekwu ihe m ga-ayọ ya bụ ka ọ rụọrọ anyị Niger Bridge. Ka ha rụgodie bikos iso na Lagos ebe a na-aga n'ihu. Ị nwere ike ịgba from Lagos ịbanye moto mara mma ị nwere ike iru from ebe a ruo Ọnịcha ihe tibe 5 hours 4 to 5 hours mana before cross bridge Ọnịcha n'Aba ị nwere ike ịnọta ebe 3 hours before cross bridge Ọnịcha and sokwe na Ọnịcha gaba na village ndị Enugu steeti ụzọ ebe a dị ka ntọ n'ime ihe ndị be anyị na-akpọ ntọ ị nwere ike ịgabata ọrụ na nwaanyị dị ime enwere ike nọ n'ụzọ wee mụ nwa ya bikoteni ya tara ya ka ọ rụọrọ anyị otega ka ekwobere anyị nkwa ụzọ a bikos ụmụnne m niile ekwuseghị ihe gbasara maka anyị renyuzie m na m ka anyị anụgo nke a bet ya biko ya rụgodiri anyị ọ bụgodiri ịpachị ya pachị anyị ọ bụgodị na ọrụ ya arụ ya pachara anyị ụzọ ebe ahụ adịgo tubach so biko ọ bụrụ na ọ na-anya ihe anyị na-ekwu ọ nwere ndị na-eji ihe anyị na-ekwu ya biko ya yọrọ ya from Ọnịcha gawa Enugu steeti ebe ahụ adịghị mma and kịta ọ bịara Imo steeti na ama m na plen ka o ji wee bịa ọ na-anakwa plen ka o ji ya na o nweghị ihe gbasara anyị n'otu ụzọ dị ya rọrọ anyị Niger Bridge and that ụzọ a ọ bụ na ọrụ ọhịa na obi ya dịkwanụ mma onweghị ihe onye mere ihe ọma dịkwanụ mma onweghị ihe o mee eketa anyị ya na-eto ọ bụgodị ihe ọ rọrọ ndị Igbo ya rọọrọ ya anyị n'ọdụ anyị mma biko daalụ maazị. nke a bụ nke bụ uche
n'izu ise. Mana onye ahụ m fụrụ na-afụrụ anyị ekele dịrị ya bikọs o mere onye anyị na-adapụta onye na na-adapụta mana oge mbụ m fụrụ ya ụjọ tụbara m ụjọ atụ na gị onwe ya nọ ndị injinia na-akpa aka n'igwe. Hello. Ehihie ọma nwoke ọma. Onye Ebuchi? Okay, ana m ekene kwa gị. Ana m ekene daalụ nụ. Daalụ nwoke ọma. Daalụ anụ m ihe ikwu na mbụ. Afọ mbụ ekene si n'Ogun steeti abụọ. Ndị Ogun steeti ngwa kwennọ. Anyị na-ekwesị ike anyị karịrị kwa ketere na kwọshọ. Ọfụmanụ na bifo ọkwanụ. Ke ka ndị Ogun steeti dịkwanụ? Na anyị nọ na-agba mbọ. Ọfụma ke steeti isi n'ala Igbo? Ma esi na onye Ebonyi steeti o. Ngwanụ ka ihe ị ga-asị gị jụọ Buhari na ofu ihe ma ihe na-abụ ịyasị ma ele ndị Igbo. Nke mbụ mma ekweghị akụkọ mere ndị Naijiria dị bikọs na anyị ncha ka bụkwa ofu fọ na onye ọbụla ma ihe gburugburu dị ya n'uche. Ihe mbụ mebe ụzọ ya wụzi biko ka udo dịgodo ebe ọbụla ihe ọbụla nọ. Udo dịgodo? Udo dịgodo bikọs ihe dị-egbu ndị mmadụ ugbu a ka enweghị eme ebe ọ nọ kịta ọ dị sev. Udo dịgodo abịazi na ana ndị Igbo ihe mebe ụzọ ya oge mere anyị wụ izuzu asị m kwuo ọ bụ na m na-aga-akwụwọ n'ọwụwa na jigodo m ya olee ihe ndị Igbo mere. Nke mbụ ajụọ m olee ihe ndị Igbo mere ọ bụ na nwere wasara m site ya olee ihe anyị ga-eme ewe na-eme anyị kesa eme ndị ọzọ duto na amaghịzi m ewere anyị wazi na anyị wụ sọpọta ka ọ na nwere ihe anyị ga-emenwu na Naijiria anyị nọkọ gịnị ghọta ọ bụzie na nwere ihe ọ sara si ya na nke mbụ ya kpọpụtara anyị nwanne anyị nwoke aka ma ego di ya kpọpụtara anyị nwanne nwoke kpọọ ya rụọrọ anyị river Niger ụtọ nwanne anyị nwoke si ekwu ka o buru na mbụ ya rụọrọ anyị ọfụma ka nwee ike na-abata ozugbo ọgwụchago m n'ọnụ daalụ. Daalụ nwoke ọma nọdụ mma ndị Ogun steeti. Wawo ifugo n'ihe m ji na-ekwu ihe ọbụla anọghị n'uche ohere adịgoro gị ịbịa kwuo ihe anwa adịghị n'uche. Kembụ mma ajụ ya ka ihe anyị mere, nke abụọ mma ajụ ka ihe anyị ga-eme, nke a uche nke onye a ana uche onye adịghị ya njọ kwa ịghọta. Ọwụ nọ Niger Bridge, ọwụ nọ okporo ụzọ dị n'ala Igbo ebe isi, ọwụ nọ mmiri maka ofu n'ime ihe ọ na-akọmishọn ka esi akọntrolu flood. Ihe a na-akọmishọn na-erika a Niger Bridge isi sekọ Niger Bridge a na-ekwu maka ya ama m na aka na-alụkwa ọlụ ebe anwa akwụsịbụ ọlụ and chukwu jisi ike ma o nyelu ha aka o nwekwa eke tupu 2023 alụchago ya. Okay. Hello. Good afternoon. Ka onye anyị na ya na-ekwu? Palace. No, this sound like this. Ọ dị ka obi elewa gị nke ikpeazụ. I tell you, man, kisi kwa dị ọsọ bata ka onye obi lewa. Yeah. Hello. I tell you. How are you? Ọ dị ka ndị akawo ebulugo ego gị. Na December lugo kwa ekwe na ha buru ego gị o. Correct. No. Asị na onye isi ala gara taa. Ọ na Imo steeti ka anyị na-ekwu now. Ọ dị oke na. Mana sị gị yọọ ya ihe ka ihe gasị ya meele ndị Igbo. Enweghị ngasị ya mee na onye hapụla anyị na Madikano. Okay, naanị nke anwa. Eziokwu, enweghị fọlụ. Ọ ha na Madikano. Ganya our own freedom. It's not good. It's okay. Only fọlụ. Ọ dị mma. Nwanne nwoke ọma nọdụ mma o. All right. Enwe yo biko ka anyị pọpụta maka ndị be anyị na ihe na-adị eme maazị onye ma bata ọ na-ekwu ka ose anyị nọ n'ime studio
ịjụọ maazị Onyema na ka ihe ego bekee yi ọ kọọlọ gị ya malite na mbido lue na njedebe ịjụọ ya ka ihe nwunye oyi ka esi nọdụ ọ ga-agwacha gị ihe niile maka gịnị maka na ọ na-eso anyị n'igwe ịntanetị live and direct ọ dịzie ka anyị na-aga nọ n'ime studio si chọkwa anyị na-eme ihe a ihe eso anyị na hotfm.ng/Lagos hotfm ị nọrọ ya iluo na browser gị .ng/Lagos ije na Google inweta anyị. Alright, 08182426591 Maazị mọkwanụ onye isi ala anyị Bubu Nwa nọ na Imo steeti ofu n'ime ala Igbo mana ọkwa ala Igbo ka ọ nọkwa as far as ọ cross Niger Bridge ala Igbo ka ọ nọ na ya ihe anyị na-ajụ owu gị nwa nọ n'ebe a ma na ọ nọ n'ala Igbo si asị gị jụọ ya ofu ihe ma ihe na-abụ ma ihe atọ ka ihe ga na-ajụ ya. Hello. Good afternoon. Ehihie ọma. Ndewo. Daalụ sọsa. Aha m wụ Chibuike. Esi m Bega na-akpọ. Nọọsa. Chibuike. Otu nụmero. Ndewo njisi ike. Daalụ sọ anyị kenekwa gị. Okay. Anyị ma na onye isi obodo Naijiria na-ala Imo steeti. So dịka anyị na-ajụ asị m kwuo ihe ọ ga-emere ndị Igbo nke kachasị mkpa ọ ga-emere anyị ugwu obi adị anyị mma ma n'eluigwe ma n'elu ụwa ma ndị nwere ama obi adịghị ha mma ma ndị dị ndụ obi adịghị ha mma wụ ya biko nyetụ anyị Biafra otu ịtụ aka n'akwụkwọ see biko anyị gawa peacefully ọya owu ihe ọma nke mbụ ọ ga-eme eluigwe na ụwa adị mma obi adị anyị mma ndị nkwa na-anwụ obi adị anyị mma ndị ọmaka ndị ka nwụkwa ma ndị ga-anwụkwa n'ala Igbo taakwa obi adịkwa ha mma because ide mmadụ ga-anwụkwa. So that is number one. Number two, ọ hapụtụ anyị maazị Nnamdị Kanụ na onweghị ihe o mere Naijiria ọ hapụ ya onye anyị Biafra o nwezi ihe ọbụla ọ ga-arụ ihe ọbụla bụ n'oche ife atọ na oge ihe ha bụ n'oge ime ndị Igbo ke hapụ anyị ga-eji aka anyị mere ọ bụrụ na onweghị ihe ha mere kemgbe 1968 mebiji ogbuo anyị ike taa mebisie ya ngwa ya na-esi anyị ego anyị wee chuchu na wee nye anyị taa wee bite biznes ma today enweghị ntinye mere ndị Igbo mana wụ these 2 years 1 year ka a ga-eji mee ya it's not possible. So the best thing will biko si anyị tụ anyị Biafra anyị ahapụ anyị maazị Nnamdị ka anyị wee aka anyị mezie obodo anyị. Chukwu gọzie unu gbaa unu ume. Ma gị kwasa daalụ sọ chi gọzikwa gị nọdụ mma nwoke ọma. Amen. All right. Maka ọkwa nga Igbo Radio na Hot 93.3 FM ihe anyị ka na-akpa maka ya wụ ihe gbasa ndị be anyị ma ọ gbasa ndị be anyị hapụ ya n'onwe ha ji ya eme. Use them for you. If you broke, you will know that no one loves you. That is my little advice for you. Give to my lady before you give up your nuju. Hello. Hello, ego bekee daalụ na biko ọ ma kpochara azafa mbekene. Ọ dị mma nnọọ. Ọ dịka onwe ihe ọzọ chọrọ ikwu. Okay. Ọ ga-eche etinye biko. Biko ikwu Biafra na-erute ekwu okwu ya ọ kwarịta ga-esi mee ha Biafra enye n'onwe ya. Okay. Ka nna gwa gị kwọsụ na ile anya ndị be anyị ndị ọnụ ha na-eru n'okwu a kwesịrị at least ndị na-adị ebutere ego na-eji emepe obodo ndị ọzọ a were ihe abata n'ime anyị Igbo a were na-emepe anyị Igbo ọ ga-adịkwa nọ mgbe biko na a na-achọrịsị na-esi n'ụlọ mara amapụta anyị iro o nwere ka a ga-esi ime na-arụ ọrụ a ịpụ ị na ọsị na-arụ moto ọ na-ekreti job na-enye ndị yut onye ọzọ na-emepụta kọmpani nke a afụ na yes na ndị admin na witati ndị ugwu ma ndị obodo a anyị ga-edu ebido ya nta ebe ọ bụla na-emepe ị ga-afụ na ndị ọzọ si ebe idegodo anyị Igbo emechasa ya ọ na-aka gị arụ ya na akụrụ ụlọ ka ị na-ekwu maka ya ya akụrụ ụlọ ọ ga na-atọ ụtọ afụ na ya na-emechezi ihe na-ere iche iche azụ mba ndị a nwere ike ịbụ nweta aka anyị nwa ụfọdụ si ama m na ndị ụfọdụ ọnụ a na-eru nnukwu ga-eji na-azụ azụ na-esi hapụ ndị mana ọ dịrị ọma ncha biko ana m eji m chukwu n'anya ndị ọbụla ọnụ a na-eru nnukwu ime ihe dị mma
oge ka a ga-esi mmiri akịta afụ na Biafra ga-enye n'onwe ya. Daalụ na. Daalụ nwoke ọma. Daalụ. You got the cash, money go bring them come. www.hustle.com. Ngwanụ www.jechọngangigbo chọọ Hot 93.3 FM na Google ma ebe ọbụla na-ese anyị ka ị nwee ike na-afụ ihe na-eme n'ime studio. Hello. Ndị ezigbo ya papa. Iyo. Potompo. Ego bekee ihe ọma lụọ. Ekene m gị nwoke dị mma. Ya, aha ụdịrị ọgbanje. Aka nwụdịrị ọgbanje biko ma aka ị ga-eji agwụdị ihe anyị na-ekwu maka ya. So ụzọ ha bụ nchọrọ ka Snow Okechukwu ga Snow Okeke nwanyị ka obere anyị. Cheche aha ya awụ Buhari, Okechukwu Muhammadu Buhari, ọ aha ya. Onye agba ndị ọ na-ekere amabụ ndị ọ na-ekere so onye nchọrọ ka o mere anyị mabụ ndị Igbo so onye ha bụ sọsọ. Nke mbụ ya bụrụ anyị na ndị Kanu nke mbụ. Nke abụọ ọnọdụ ha ebe n'abalị a ebe 7 o'clock ha mekpe onwe ụzọ ntụ anyị ọsụ na ya nwere ya emezie. Hello? Okay, anya nọkwa n'isi. Nke ikpeazụ ahụ ikwu anụlọ m ya. Mana biko dododo. Icheta ihe m kwuru mgbe anyị malitere ihe omume nke taa. Si onye ọbụla na-abata si kwuo uche obi ya mana akpọ na onye ọbụla iyi. O daalụ sọ. Chukwu gọzie gị. Ama m na ọ ya amasị gị olue Satọde ka ịfụkwa nganga Igbo. Olue Tuesday ka isokwa n'ihe omume anyị. Ma anya bịarọ ị ga na-ajụkwa ese. So ọ ka mma na anyị mekwa ihe kwesị maka ihe a na-ekwukwa maka ya onye ọbụla mee ihe kwesịrị ya ime ka gịnị mee na-eme ka anyị na-eje ka anyị kwesị iji na-eje ka onye nọ dị ya. Alright, 08182426591. Asị ndebe anyị jụọ n'ihe dị ha n'obi orike. Ọ ya mere taa ka Buhari nọ na Imo steeti na kọmishọn ọtụtụ ụmụ projekti na-eme n'ime Imo steeti. Anyị nwa na-ajụkwa gị nwa nọ na Lagos ma mpaghara Lagos, Ogun steeti ma ebe ndị ọzọ. Tinye gị ohere si jụọ Buhari ihe ya achọ ka o mee makwa na onye na-achị ala Nigeria ihe ya achọ ka o meele ndị Igbo ka ihe anwụ ibu n'obi ma ụmụ ihe ndị anyị bụ n'obi ya si ya meela anyị. Hello. Hi, ehihie ọma. Ehihie ọma o. No. Nwada mara mma. Sir. Good afternoon. Ehihie ọma, sir. Aha m Linus, ana m akpọ from Lekki. Ọ dị mma nnọọ, sir. Ka ekunu mere? Anyị dị mma. Okay. Asị m nwa kwuo, asị m nwa jụọ, asị m nwa rịọ. Ụmụnne m ekwuchego ihe niile because onwezi ihe ọzọ fọnụ mana okwu ihe a chefuru ikwu bụ na anyị abụgoro Naijiria ịghọtago n'ize Biafra ha na-ekwu okwu ya onweghị ahụtụbeghị m obodo nwetara ya kọntrị site n'ịnụ ọgụ na igbu mmadụ ichekwe ndị nwa aka egbe ebido kwuo okwu Biafra ha karịgo ana onwekwana nke a na-asị na onwere ụgwọ a na-akwụghachi mmadụ so n'ihe the most important thing na ọ ga-awasị m arịọ ya ka o mere anyị bụ nye anyị ndị Igbo prezidenti 2023 onye rere ndị Igbo prezidenti 2023 ụka ala asịrị ala udo ga-adị na ụdịsi obodo a and Nigeria ga-abụ ofu. That's the most important thing. Nke a na-ekwu okwu briji ekwu okwu Nnamdi Kanu ya awụgwu solution because Nnamdi Kanu pụtagodo ihe ga na-emekwa ndị ga na-alụkwa emekwa agiteti ga na-emekwa agiteti na the solution to ihe agitation a na-eme bụ ya anyị ndị Igbo 2023 adụrụ isi na ndị Igbo enweghị ike ịmasị na ya bụ Naijiria adụrụ isi na ndị Igbo enweghị ike isi obodo a adụrụ isi na ndị Igbo enweghị ike isi obodo a ya enye ndị Igbo 2023 prezidenti ọ ga-ahụ na Naijiria ga-adị mma karịa Amerịka ọ bụrụ ọsọsọ ihe m nwere ike ịsị ọ bụ ihe m chọrọ ka onye ọbụla na-arịọ ya ọgwụgwụ nke briji erilize Nnamdi Kanu nke erelizgoro Nnamdi Kanu echi nwanne echi
ị na-anụkwa ihe ọzọ na the solution to all these things na-eme happen now bụ onye ndị Igbo president 2023 ọ dị mma sa unu soro m ụjọ ya biko ọ dị mma nsogbu adịrọ unu nọdụ mma unu na-eme ọfụma daalụ sọ ma gekwasa nọdụ mma o ya ọ ya mee oge niile ị na-ege m ọfụma na mbịa n'ihe omume anyị nke Igbo Radio Show nna dị asị onye m fụrụ taa dịka Tọzdee taa gbaa mbọ biko ka m fụ gị na Satọde Tuesday ọzọkwa mfụ gị maka na ịdị m mkpa ama m na m dịkwa gị mkpa and anyị wụ ofu now a na-enwe short term goals ma long term goals mana uche onye adịghị ya njọ ya mere m ji na-asị ịnọ n'akụkụ foonu gị ma ọ n'akụkụ redio gị ebe ọbụla isi na-ege ihe anyị na-eme were foonu gị kpọọ ka ị bịa kwuo uche obi gị maka na ohere adịgoro gị ime ụda anwa now biko ka m jirikwara ohere a wee na-ayọ ndị be anyị ama m na anyị bịara Lagos na mpaghara Lagos ịzụ ahịa ma ịkpata ego mana onye ọbụla jee ka ị nweta ya PVC jee ka ị nweta ya gịnị PVC ka ijide ya na 2023 rugokwa. Hello mụnwa Chibuike nna akpa asịba ka m chọrọ ịkọrekt somebody kwuru biko ewela iwe ana m akọ mmadụ ọnụ anaghị ewe iwe ebe a mba ejighị ya na ego na bank kwuo uche obi gị onwe ka ọma biko onye na-asụ ka enye ndị Igbo prezidentị a na-enye prezidentị enye anaghị ada asị ọnwụnụ pankeki na ụmụ nwaanyị na-etenye ụmụ ọka ka o ji awụ biskit a na-azụ na nke abụ 50 naira azụ ihe eji atọ ihe a na-eme na prezidentị a na-atọ ya atọ elekshọn demokrasi gọọmenti ka nọ ịchọghị ime elekshọn vote candidate which emewe by voting na ndị Igbo niile enweghị what it takes ịchị obodo Naijiria na onye Igbo nwere ike wụ prezident na Naijiria nke Jizọs abịa so ọ karị mma na ebido n'ụtụtụ chọwa ewu ojii mgbe chi ejibeghị uche Biafra because na-aga mgbago nwere ọtụtụ ndị mmadụ nwee ọtụtụ ihe niile eji eme elekshọn aka anyị ike na ụzọ ọbụla anyị ga-asị ka ị wee mere elekshọn a na-atọ ya atọ anyị enweghị population ha ma nwere one steeti na-abịa ha ka population nke anyị so onye otu esi atụta nke ndị obodo nke ndị ala Southwest ha nwa agaghị atọ nke anyị nwa ha nwa ga-achọ ọkwa nke ya so iwe ote ha nwa wepụte onye ugwu wepụte onye ndị ọbụla wepụte at the end emekwa elekshọn ndị wili represent their candidate which ndị Igbo will not be involved onye a na-akọkwa iwepụta ime ugwu iwepụta onye nke ahụ asịghị mba agakọta n'azụ ga anaghị ego uchisie the rest of the thing bụ na anyị nwa na-ebu ụzọ ngozi onwe anyị n'anya before ekwuwe okwu ihe ahụ so ebe ikwu okwu nke prezident Naijiria si wepụgodi nke ahụ ajenda usodi na ajenda nọmba 10 anyị nọmba 10 ajenda usodi gị Igbo prezident ebe m na-enye gị nke a wụ ajenda nke nọ na usodi ọnwụ na ajenda ndị Igbo dị 1000 or 1001 without one biko si nye anyị enye anyị Nnamdị Kanụ ewere eme ya Biafra anyị ewe aka emezi obodo anyị asụkwa na ha ga-eme nke ahụ agwụ na ha sị na anyị chọrọ ịwụwa Naijiria Nnamdị Kanụ agbago onye a ga-emere ndị Igbo na ha mere ndị Igbo defen na hapụ Biafra nọmba 1 tidrilie River Niger ka ụgbọ hapụ ị na-abịa Lagos ejiri River Niger ụgbọ anyị na-abata ngwa ọchị anyị na-abata na River Niger na-abata na Calabar na-abata na Bayelsa na Warri ihe a bụ ihe mbụ bụ ụzọ kwuo nọmba 2 emepere anyị international airport ndị Igbo nwee o kwebeghị omume nọmba 3 si hapụgba ndị anyị niile ndị niile egburu n'agha Biafra eme ha recognize mee Biafra steeti recognize tikwa anyị back na mapụ Naijiria simple as all those things will see things okwucha ebucha mma niile n'isi distance bụ ihe okwucha eme all these things obi atụtụ ma ndị nwe anwụ mma ma ndị dị ndụ mma asị oke na anyị esi okwukwa na Naijiria pọtụ nke dị adịsie ma ha chọkwa nsị mee referendum ekwuo otu onye ọbụla ga-esi anụ at the end of the day asị oke ngwa ndị nke a pụta awụghị anyị nwa na-agba mbọ eme nri na anyị nweta ego anaghị anya anatụ anyị ego o wee gaga anyị ndị obodo onye ugwu at the end ha anatakwadị na-egbukwa anyị ọ dịghị mma this is the reason nwe ike bụ gọvanọ Wike ji gaa na kọt. Hello, sir. Kaspas nọ ewee gaga na-enye ndị ọzọ na-enweghị ihe a na-arụ distance very soon ihe anyị na-ekwughị ọ ga-adịkwa n'isi ndị obodo kwa gọvanọ si niile na ya eti mkpu nke ndị Lagos anyị nọkwa n'ime ha niile na ya etikwa mkpu ha aga ọgụkwa kọt so many states etiwokwa kọt kwa so ihe ndị a niile ga-emechakwa you go back to regional gọọmenti ma ọnwa achọghị inye anyị Biafra ọ ka mma na ọ kara mma
n'udo onye na-asị na anaghị enye obodo a na-ekewe m onye kwuru ọkwa dọda dị England esi na EU pụọ mmadụ anwụrụ Ambasidonia pụọla mmadụ onye nwụrụ ndị Scotland na-achọkwa ịpụ mmadụ anwụọla people na-apụ Canada na-achọkwa ịpụ na US so many people ite ka na ibe edosiri ga adịghị mma ị pụọ anaghị egbu mmadụ ebe sọsọ nke anyị bikos na wọ na ya ngụ onwe anyị na sọsọ nke anyị na-adị difficult maka wọ ndị Igbo nkọlọ na akpịrị anaghị ekwe ha ndewo my brother unu dịka ike Chukwu gọzie unu ihe nganga Igbo ji amasị m ọkwa na amasị ndị be anyị bụ n'uche onye adịghị ya njọ kwa ịghọta iweta atụmatụ nke gị onye ọzọ eweta atụmatụ nke ya ene ya anya nke kachasị mkpa n'ime ha ncha niile ewere ya wee mere ihe ọ ya ka o si wee dị mma ya mere onye ọbụla abata ikwu uche obi gị onye ọbụla o si wee dị nganga Igbo hello okay ilue na bus stop gị na-eti elugo m bus stop m driver passenger driver drop me here maka na elugo m ebe m na-eje ekelela eke weziokwu ka ihe na-akwa maka ya taa na Buhari nọ na Imo steeti si gị nwa n'ebe ị nọ asị gị jụọ ya ofu ihe ma ihe na-abụ ọ ya amasị gị ka o meele ndị Igbo ka ihe ọ ga-awụ maka oge anyị onye ikpeazụ anyị na-ekwu maka ya biko mkpụrụ okike a gbaa mbọ ka gbaa ya ọsọ o hi ehihie ọma nnọọ saa anyị dị mma saa ọfụmanụ biko ihe mgbe a na-egbu ebe ọzọ ndị dibịa tọrọ na fon ebe na ekwentị na ihe a ekwuchara nnọọ ihe mụwa chọrọ ikwu mana ihe m chọrọ ịkwadoro ihe o kwuru na-awụ onye izizi paspọtụ na ihe a niile o kwuru na nwere ihe dị njọ nọ na ya inye ndị Igbo ihe ha chọrọ o nwere okwu ajụjụ mmadụ na-ajụ ọwụkwa onye jụrụ bifo sị ọ bụrụ ndị Naijiria hapụ Igbo ha lawa ọ gịnị ga-eme ọ gịnị ihe dị njọ ịhapụkwana Igbo ka ha laa ha nwere ike ịza anyị ụmụ ajụjụ abụọ a na ka anyị maragoro ihe mere ha sị anyị lawa na ka ihe ga-eme Naijiria o nwere ihe ọjọọ wụ na ijide ihe nwata ịkpọrọ nwata nọ n'ụlọ gị ọrọ n'ebe gị ya nọgide ya sị gị na ya alawala esi ya na ọ gaghị ala onwe ihe ọjọọ mere gị ka o nwere ele ihe chọrọ iji ya n'aka o nwere ọnara teni ọsị ndị nne ya na ebe ọ chọrọ ile esi na ya agaghị ala so onye ọ na-asị ndị ọ Buhari na ụgwọkwana ihe ọ ga-emere ndị ala Igbo dịka onye kwuchiri okwu na kwuru ya biko hapụrụ anyị nwanne ya nwoke ndị ebe ya na-egbuchi ndị mmadụ niile na-egbuchi ndị na-arụ ọrụ ugbo ma ndị na-eme ihe niile a na-egbuchi ha oge mmadụ ole ka ejidere so ya hapụrụ anyị nwanne ya nwoke nye anyị ihe anyị chọrọ nye anyị ala Igbo anyị bịa hapụrụ anyị ka anyị were aka ejide onwe anyị na onwe ihe ọka anyị rọrọ ya ọ bịara ala Igbo sef mụ amama ihe ọ bara ime sef ka ọ bịara ala Igbo ọwụ n'ọzọs n'ọka onwe uru ọ bara mụnwa sef nta m na ọkata onwe uru ọ bara ala Igbo ọ bara ala Igbo onwe uru ọ bara ahụ ndewo oke anya bego na njedebe nke taa obi dị m nnọọ mma na ịbatakwa kwa uche obi gị ọ ya mere ihe dị na-asị wee dị si ihe ọbụla ibu n'uche bịa ka ikwue ya ebe a anyị agaghazi ebuzi okwu maka oge abịago na njedebe ekele ọla eke mana ego bekee gị ji eje mba ego iji anyị si asị gị nọdụ mma nke ọbụla ị na-eme biko gbaa mbọ ka ị na-eme nke ọma maka onye asị jide ka iji ịmagonu nọ nke ọma ka ọ na-eme mana onye asị nna ihe anyị na-eme ịmagonu nọ nke ọjọọ ka o ji onye mfụrụ taa biko ka m fụkwa onye anwa na Satọde ego bekee na-asị gị nọdụ mma anyị ana Satọde ka ọ dị Nganga Igbo